get notice now most of the people now drag Okwuluora and Ija. Most of them now drag Okwuluora because of another different reason. I'm going to go that reason now. One man when Okwuluora pụtara wee testify and your testimony about Evangelist Ebuka. And after that testimony, I've noticed that many people by that testimony will hate Okwuluora. And most of these people now drag Okwuluora today are some of the people who hate Okwuluora for supporting Ebuka then. So now these people try to use this opportunity where pull Okwuluora down because Okwuluora support Ebuka. Go and check in the against Okwuluora and Ija now. Go and check in the room on Okwuluora scam on the mad in UK. Go and check them. Fantan Nebundi against Okwuluora because no support to Ebuka, not Ebuka, nearly a prophecy or Bena Mezu. Wesi Kanjo or a wook up na Madu Kuzie, Iye Dianobi, a hate Bonya. Hey! Ndiba Yekenekwa Mono. News soon failed na social media since 2 days ago na Okwuluora and Igbo scam all the people na UK over 200 million naira. Here be people no na akosa. Here be people no na spread everywhere. Mana nwa ajun toka njo ndị a na-akọ ya because egego mu ihe Okwuluora akọwara gbasalo ihe melu ogoje UK. I watch go the video. Watch you video one of our brother from UK ana choco milo. Ma other people take us na ya bụ okwu. Mana nwa ofu ajun toka njo mgbe Okwuluora galu UK ajụjụ nchọla ịjụ na abụ before ndị a wee donate be ego to the woman a na-akpọ Mrs. Flo fa contact Okwuluora before for maybe business with that woman. Yeah, first question nchọla ịjụ. The second question nchọkwara ịjụ again bụ that group created with afọ Okwuluora create the group Ndị nọ na UK create that group with afọ Okwuluora. Nke a bụ second question. Because I want to have the way people see na drag Okwuluora na ya bụ ije. Unu mana anyị bụ ndị Igbo na anyị na-adị good at ịchọ na ga-esi na akpọtọ afọ onye nke anyị. So now people na mmadụ mee business, the business backfire. Mgbe na-eme business Okwuluora was not there. Before you make business with that Mrs. Flo, you guys did not contact Okwuluora. Ko permission whether to go on or not. Get a business backfires there. When I happens there, the woman no scam unu. Bozy no Okwuluora's. Is it because Okwuluora but somebody they go popular already and he's doing well? Mezi unju na drag zafia. Okwulu mana asị na mkpụtọ nwa ọgaranya ka ogbugbu ya mma. Oh yeah, couldn't know Okwuluora here now. Ono just couldn't will opportunity we drag put half Okwuluora. According to Okwuluora, na mgbe na akwade ga UK, na some of his brothers bụ ndị Enugu ma ndị Igbo nọ na UK ebe they create a group they ya Okwuluora in UK. The reason for the creation of that group bụ ka family we connect ya ndị nebu ndị Igbo nọ na UK together. Family Malo never gets we meet here, we may meet and greet with Okwuluora. Then after Okwuluora as that UK, Biachana, the group Uzi. I can add come more people there. For turn that the group to a group Madaka. According to Okwuluora Akulo. Listen a group when I some people go school fees on a UK school fees. Let's go na group name onye about ho na post one na ya who people to go nyonya na that group. Some people the homeless need the house. See from that group when they want to see help from there. So because of that reason that group na allow charity work. It will happen the group will now allow more work was it. Okwuluora at some point we see the admin of the group that now since so na abacha go na UK na anago. Not the kolugo mgbe ya ga exit the group. The admin we see Okwuluora mbakwa na yapuna. Because na influence Okwuluora na that group get make our people not respect the group. So maka the team in Okwuluora apron na that group because of na the group na stand is now lozi the group when listen the madaka many people now participate in the group. To the extent that na a group who did 90 people before mature turn what to almost 200 and nigga quanti kita now Okwuluora just not there na the group just because
nọ na ọ pụọ na ndị mmadụ ga-lose interest na that group. So oji maka dịtị wee nọrọzie there. Now somebody by name is Flo wee bịa pụta one day ya ma ndị fanchas wee kwunu ya bụ ihe wee bịa drop na the group that na ọ bụrụ na dị interested inweta ya na-akpọ COS gị meseji ya, and that COS bụ something dị ka ọ dịzi scarce ọ dị ka inweta na UK na dịka ọfịasịla arụ. That COS means certificate of sponsorship. Ọ dị ka something ọ bụ inweta ya na inweta akwụkwọ na UK ga-adịlị gị easy. So now this woman will drop that message. Many people will message by this woman. Mgbe ihe na-ego on, o nwere onye mefa contact Okwuluora. Gbakwa Okwuluora na-egwa ihe na-ego on. Okwuluora amara na ihe adị na-aga. Ya ka emechazi nyecha nwaanyị ego over 200, more than 200,000 pounds. Kenye this woman. Kịta ya bego bazi n'akụkọ now. Ndị anyị na-ebu ndị tụlego nye this woman na atọ n'ozi aba akizi. Bobozi ya na Okwuluora because na-eji afọ Okwuluora mepee the group. Wee sị ka njụọ maka ọnụ abụna na Okwuluora scam ndị mmadụ 200 over 200 million naira. Ya bụ ajụ njọ ka njụọ ọnụ ka eke Okwuluora si wee dị involved n'ija, ka eke Okwuluora si wee dị involved na this business. Ị mara makwa ihe bụ group enwe 200 people mana makwa ihe ọ bụ a group enwe 200 people na makwa ihe ọ bụ aka onwe ndị mfu na-ajụ na-asị ka eke Okwuluora ga-esi nọ na that group of the message. Ị ga-ajụ nwoge ajụjụ sọnsọ group enwegodu 20 people sef ụnụ ma diwe ndị banyesa agba asịrị diwe ndị banyesa eme gossip. Ị nwere ike ịpụta na group ọ bụla emego 1000 messages n'ọdịa ọ nọrụzi adị bụzi oge n'ezi anya dị na the group na-echeki message mmadụ drop ọ ihe akụnụ chọrọ ya Okwuluora pụtara na ọ pụtata na otu ọbụlazi o chekibe message drop na the group ọ pụta na mgbe afternoon time o chekie the message ọ pụta in the night o chekie the message ya Okwuluora ama nwezi ọzọ ga na-alụzi na-abụzi ịdị na-echeki that group a abi ọ na-adịkwanụ ma na-ekwu okwu na na-echekikwana ihe na-ekwu echeki. Ọnụ bụ nna adaghị Okwuluora today ụnụ dọgide adọgbuo ya ka tiger generator ma ga-alụ ihe ọ na-alụ. Ndị mmadụ ọ na-enyela aka ma ga-alụ, ndị nọ na-azọ ndụ na ga-emenwu ya. Ọnụ bụ ndị na-ajụ ka ya ọ na-alụ mmadụ na-ekemele employ ka ọrụ ikreti iji ajụ Okwuluora ya ọ na-alụ. Ndị na-eme biznes na ọzọ nwofa iche na a na-adrag onye n'ụlọ onwe ya iche na-enwere ihe ma gbasara the business just because na unu fụrụ Okwuluora bụ somebody dey popular and somebody ama ama. So many of you dey create a page now talking with this case now wee boost to engagement unu kunu wolu nka wee mee unu popular at the expense of someone else name. Choco milo ka na-ajụ ajụjụ a since you na-acha out na Okwuluora scam ndị ma not scam ndị mmadụ. Onwega evidence gosiri anyị isi na ndị mmadụ na-emeseji gị na-agwa gị ka the things wee ga post kene ofu online ka efu post kene that evidence ndị mmadụ na-enye gị ka people malụkwanụ yes na Okwuluora mee that true. Because I notice that nature iji Okwuluora wee grow your followers ichi iji wee boost and ọmadị mma malụkwa mmadụ that na onye lelu nwanne ya lesi onye ilo even ndị ilu anyị lesibide nwanne gị a we not trust you. Unu putuo Okwuluora with this issue unu putuo ya ihe ọ na-eme na ga-eme nwukwu ya hapụkwanụ unu nekwukwanụ n'eziokwu n'ụwa unu fụkwanụ ihe bụ eziokwu nekwukwanụ ya daalụkwanụ.